Ịmara n'oge nwawo otu mkpụrụ nwa mmiri, otu mkpụrụ nkwụ ọsa akpụ n'ọnụ. Ị mechakwara Chukwu eme ebere gaa wuru nwoke. Mena gị ekwuola okwu a kwuo ya ugboro ugboro kwukwasakwa ya. Gịnị ji nke ihe mere nụ na ahụbeghị m nwaanyị ga-ahụ m n'anya dịka Monica si hụ m n'anya. Ya nka na-achụgharị ma nwee nke m ga-ahụ. Ị chọrọ gịnị gwana nwaanyị ihe a gasịrị ebe niile ka ị chọrọ achọga. Ọ dị mma hụ ị chọga na nwoke a ama m shi Chukwu ajụ gịnị gị onwe gị ejụla onye ekpeti ya ekwe lee ewerela m wee mere ihe akaja ebe ka anyị ebe a. Gịkwentị m agwa gị gị laa pepịla aka ka ngagharị ya ma m lee gị anya ma dị ihe ị na-eme mewere aka m chọta nwaanyị kwega gị. Gị makwa ihe jiri mmemme kwa ya ahụ oge anaghị eche mmadụ. Amanda, ihe na-atụ akwanye ya nakwa dịka ime n'ụlọ a. Ọ bụ na nna gị lụọ nwunye ọhụrụ ịnọkwa na nsogbu. Ịma ihe ngabiga n'aka nwunye nna. Akaraka! Anaghị eso ya na-eri isi ha arara. Ewo. Dede. Ka ị bịara n'ụlọ ọrụ m ịgwa m. Isi nke a m bịara na m agwa ha agwa. Ọ gwara m ga-akụtu ụlọ. M ga-akụtuchi ụlọ, kụtuo ma kitchen line, ma boys quarter, kụtu everything. Chere, eweliwe ka ghọtacha ihe na-egwu. Ụlọ niile ikutuchiri ya kutu ma kitchen ma toilet. Na m shọkụtara shọkụtụ. Chere, eweliwe ka ghọtacha na ọ ka m dị shọ. Azụ ekwuru dị ụlọ ya daa pịtịpịtị. Azụ ihe niile aja. Akụtụrụ ya kwuruo ya na. Ọkpọkwụsị ị ga-abịa n'ụlọ. Oo, elekwana ihe tiri gị n'ụdị omume. Dede mgbe ụfọdụ nwata gwakwana gị ihe gị wuru isi oke na-ememe. Obi ga-agwa gị na ị nwere ike ịkọpụzi zinc. M lọtazie buru ihe ndị m ji arụ ya lọta echi n'ukwu bụrụ ya bụrụ. Ndị vileji o mere gị aka nkutu. Emere gị ngwa ụlọ iru gị kutuo. Eleghị ga-eji akutu gị ekokwansị ịkọpụ windo aja ndị eji rụọ dị ụlọ ikuturu ọkwa ka na enwe blọk ndị dị mma anyị were kpọbata ya. Ana enwe blọk akụrụ ụlọ kwuruo ya gị enwe blọk mana gbe blọk makọtara ụlọ. Họlụ vileji ahụ kwa karịrị mma họlụ ndị kpa. Họlụ vileji eleghị eji eme agụtụ akụtụrụ n'ụlọ na ọdọ ihe m lega akụkụ ụbọchị ahụ pulu m gbara m 4/4 3 aba 1 akụ the pool sef ịtụfiara lenen. Ọwego pool kị agwa m nkwutu ụlọ n'ebe ụlọ. Ọwego pool kị agwa m ngwa m nje ndị ayla village nje ayla jere ma ayla ka village nje ụlọ ejiri m ala Christmas na-egwu cheke na m ọwụrụ gị mụrụ nwa gị shike gị bike shot eme m agbalịkwara na m ọmri gol emechara nye ọbsar jọbịa jọtere ewuru iche mọgbuo hongol nara ga ama gbucha hongol eweta troin onye ọzọ dọrọ gọrọ atụ troin were atọ ga offside ewere mgbọ m na-agba agba ọra gig ka bafara na tọrọ zige ihu mpere lekwa ele bọọlụ ego kipa ya efesa okwu ma even ihe ugbo ọbara na ugbo akwa abịa akwa mba iji bịa ngakwa na m ije njiri ya ọnwụrụ ọfọtụ m
salary m ka m ji gba ihe etu izu gị bịa ga bibe ese m ala ka ndị yutu kụtụzie moto esi kụtu ụlọ gwa yutu chairman na ya zatụ ya họla ya mlozi ya ka m site ute gụlụ onwe gị ime n'oke gị chọọ gị ihe ọ bụrụ na chọọchị ọ bụrụ na Assemblies of God church gị ga ihe ma gị nwere ike were swag join akwa ya every Sunday every day gị mewe na VG enwekwere gị iji ga ị ga-eji ala nje ayala ebere na mgbagbu ọ na-awụkebe nke ọbụla m kwuru okwu ịkpọbata nwaanyị n'ụlọ ọ na-ewute gị mechakwa ma hapụ ugbu a pai na ụmụnna ekwechirile na m ga n'oriri nwaanyị enwelana ya enwezi ihe mpụrụ ibe aghọtara m ihe na-ekwu mana achọghị m nwaanyị ọbụla bata etiti mụ na aga abụọ were wepụsị ịhụnanya nwere ebe ndụ aga m ịbata nwaanyị ọbụla nwaanyị ọjọọ ọbụla ga-emegbu gị nla ọgwa m na-ekpe gị Odega. No. Ka anyị gbuo ndị ọcha. Ka anyị gbuo ndị ọcha. Ka anyị gbuo ndị ọcha ka esi abụ ọkụkọ. Eji ya. Enwere 2 sure bets. Nji Kubo ga-gbaa ya. Ga-gbaa ya ndị pool akpachi. Agaghị akwụli ụgwọ nwanne m. Nwanne m. Anyị gbuo ndị ọcha. Enwere ike ige m ntị. Ewo. I nwere ike ijikere ka onye ara gee m ntị. Ana m agba. O teele bịa ịwarịwara ụbụrụ m na-ele gị iweta ka egesa ọ ga-agba iweta ka egesa a ga-agba emechaa ụta awụ na-eji zuzuru shi m n'ihu pụọ achọghị m ịgba ihe ọbụla kwuru na-emekarịrị onye mụma kpọrọ ngwa nsị m nwa m na ị ga-anwụ echi na-eji ụka na-akpọ Odega na ọ ga-anwụ n'ọbịa ndị mbụ ụbịam fọgbukwe gị onye mma wee sị nwa m enyi ụka na-akpọ Odega na ndị ezinụlọ unu ga-anwụ taa na ọ ga-anwụ n'ogbenye ọrụ ntọ onye oshi ahụna m ya n'anya ma abụọ onye oshi lelee iwe nyere okwe mgbe ọbụla gị na-ekwu iru ụlọ elu ebe ruru elele ihe iyi ofu efe a na-apụ gị n'ahụ efe a dị 6 ọ dị otu isii ha akwa ya na ụdị kọla ụdị saiz a mbịa nchirike sọrọ m ọnwa ofu akwa ka ị nwere efe a onye sọ shi Denmark chetara m ya 6 ana m echiburu onwe gị ndị igwe ike mite ndị telọ ha kwara gị akwa echi ịkwa akwa gị ga chịrị ya chịgara ndị kapịnta ha kọtara gị akwa zuzu gị n'ihu akwa ibiri ebe m na-arụ ọrụ ịkparị m ibiri ịkparị m nkịta ụnụ ahụ ya nkịta ụnụ apụta ma erie ma egbu erie ya akwa iji ka onye ara m ịkparị nkịta ụnụ apụta ebe ma tagbuo ya rie ya izikere ka onye ara m ịkparị m pụta ebe m gbuo ya rie ọ ga-eme nkịta ụnụ pụta ebe mụọ ya rie ị ga-ahụ m mana tupu ebe ị ga-ahụ m hapụ ihe ahụ ana m echọ ebe uru n'ọtụkwu mba bịa ị ga-ahụ m bịa ị ga-ahụ m ịrụ ụlọ elu 3 rụọ ụlọ elu 50 everyday gị iri otu efe na-agagharị onwe mgbe ọbụla shọbet ndị mbụ gbara shọbet fọgbukwere m gị onye oshi ihe megidere akara aka nsị ji si ha gbuo m ị na-agbakwa shọbet burukwa gị gwogolu n'ala mgbe ọbụla gị iri kootu m na-ama ma ndị roadside kapịnta kwara ya ara fọgbukwere m gị ebe ahụ onye oshi tụzuru bịakwa na geeti ọzọ nwakwa nwa bịa na kọmpandị ọzọ si iji 2 bet echi aka ga-eji 2 bet lie anụ ọhịa Anadol biko
ike agwụla m agbalịala m ike m fụọra m gaa chọrọ ebe ị ga-anọ emeghị m ihe onye mmadụ na-emebe mbụ ọ iji kpọpụtara m akpa m ka m lawa emeela m ihe mmadụ na-emebe mbụ akwa ya maka gịnị ngwanụ oke a na-abịa ihe m gwara gị ọ ga-akwụ ụgwọ iji gaa kwụọ nwa okorobịa ahụ ụgwọ iji ya ịkwụcha ya ị nwere ike laghachite mana otu ọdụ ugbu a fụọra m tupu ihe ọma ma ghọrọ m ihe ọjọọ Annabel achọ nke ịdọpụta m ụkwụ na ama biko Chisom elee ihe Izunna nyere gị gịnị ka Izunna nyere gị iji na-akpasị m agwa dị ụta si m na m pụọ n'ụlọ gị maka Izunna ka iji si m pụọ n'ụlọ gị gụọ eze m ọnụ ị ga-achọ m ndị chọọ m ị ga-ahụ m aga m achọ gị tupu ịtọpụta m ụkwụ n'ama jee kwụọ ụgwọ iji biko jebe ichichara ihe niile m nka biko jebe ihe gị niile na-ebe ahụ ka ihe ị nwere ị ga-alụ m mma alụ gị ọ bụrụ na ị ga na-elecha m dịka nwaanyị eze queen. lee m agwa gị hapụgodo ihe ndị ahụ ị na-ekwu ihe ga-ahapụrụ m ihe m chọrọ ka imepe ọnụ si ama alụ ma aga m alụ imepe isi olu imepe ọnụ si na ị ga-alụ mụnwa akịrịka ama eme gị gị na-aga onye ọbụla na-etoga Queen Amanda ndị anyukwu ga-anọ n'ebe nọ maka ọ ga-awụ gị ichi ịkụ mmiri ichi ịṅụ mmiri ekutere gị mmiri gị ichi ịṅụ tii agha ekutere gị tinye ọrụ ichiri ewetara gị Queen Amanda ọhịa gara akwụ nga niile eziokwu mma alụ gị ihe ọzọ ị nwere ike imechitụ anya gị echi anya m mechi anya gị emepekwala ihe emepekwala ya ngwa mepe anya gị ya amakazi flawa m zụrụ oke azụrụ m ya oke ọnụ mgbe ego ole m zụrụ flawa amaka gị elekere ya like flawa nke amakazi gbaligo nwa ọma enwetara m ike ọ bụrụ isi ọ dị m ka ibu imeela ụtọ na nro ọtọ ọrụ ka dị mkpa lọgasị nsị chai oge nnọọ nga m si mewere flawa nye Amanda mana nrọ mana mmadụ aga m alụrịrị nwa ihe m si m ajụ gị bụ biko ka ihe kpatara iji sịara m asị na mbụ na Annabel mere njem ọ bụ eziokwu ka asị gwagote m ọ ya mekwanụ m ji bịa ebe ugbu a si ka m bịa yọọ gị mgbaghara biko gbaghara m nọ na-ekpuchite Annabel enyi m nwaanyị eche m na ọ ga-akwụ gị ụgwọ ga-amara m na ọ mgbe okpuru ka ọ na-agba gị iwu onye asị biko ọ were asị ka m na-asịrị gị ụta mụ na gị na-ekwu na Annabel anọrọzi n'ụlọ m achụpụrụ m ya sị abịa kwụọ gị ụgwọ gị ewu nwaanyị ọjọọ ya ị mere o wute ka m ma m na ị ga-eme m ọdụ ihe
So many wine. Annabelle. Who be go down? Annabelle. Izunna. Bikono. Kehe na-eme ebe a? Ihe na-eme enwere azụmahịa ọbụla jikọrọ mụ na Annabelle. Ihe ọ pụtara awụ Annabelle ejiri ọmụgwọ. Biko eweli. Kọwara nụ m ọfụma maka na agọtara m unu na-ekwu. Ihe a niile na-eme wụ nkata mụ na Annabelle kpara ka anyị wee chọpụta ọdị nwaanyị. Ihe m chọpụtara wụ n'iwu ezigbo nwaanyị ụkwanụ nwaanyị masịrị m. Nwaanyị na-ada achọ mmegbu ya pụtara na ọwụ na m lụbata gị na ị ga-elekọtara m Chimamanda nwa m nwaanyị. Again, I met Susan. I know. Biko. Annabelle. Hey, Annabelle. Ya were do kobia. You were obi ojo ta. Bara. Mu ihe m chọ eju. Imana nwa amadi a, unu echiri gị uche ọma. Ọnwụ na unu echiri gị uche, ọnwụ na nwere obi ojo ebe ino, ma ọnwụ na unu echiri gị ihe ojo ebe ino. Aka m na ụkwụ m aga adị ya. Ihe m na-agwa gị eziokwu. Ọnwụ na unu echiri gị uche ọma, aka m na ụkwụ m aga adị ya. Annabelle ka nchukene gị. Afọ ole ka m na gị bile n'ụlọ? I nwere ike otu m si m enyi gị nwaanyị lee ihe na-eme nwere ike tupu ya m azụ gị zochara m ihe dị ụta. Ngwa biko ọ bụrụ nke ahụ emejọọla m gị gị mana ọ na-echiri gị uche ọjọọ. Aṅụrụ m iyi na aga m emegide ya, aṅụrụ m ezigbo iyi na aga m emegide ya. Ọ chọrọ ihe ọma n'ebe ị nọ, and ihe ọma ahụ ọ na-achọ nwetakwala na ya. Ụgbọ nwetara ya jiri nwayọọ were nwayọọ na-eso ya biko. Eziokwu o nwetala ihe ọ na-achọ maka biko wara kwanu chokwa n'ọjị ọ maka ihe I like it. Ya tụtụ ya. Ebe a ka ị na-agụgụ akwụkwọ. Achọghịchago gị n'ụmụ ụlọ niile. Ịhụnanya m onwe m ga-emegha gị. Mba, mana chọrọ nke ịbịa rie nri. Iri eyogo. M butere gị ebe a. Mmele agụrụ. Ngwa agụrụ ọbịa gị menụ ka mara. Na mbụ oge alụbatara ya ọ na-eme ka ọ hụrụ m n'anya, mana ozugbo ọ mụrụ nwa bido emegbuwazie m. Na ihe niile a na-eme n'ihe niile a ka ị maka papa gị ka ihe ọ na-ekwu gbasara ya. Na oge ọbụla ọ na-asị m Davidu n'ofu ụbọchị na ihe ga-adịcha mma.
Chimamanda. Karahora. Emergency ka ngwa gị. Otu nọ na-aga ịlụ ule n'ụlọ akwụkwọ unu. O chere na ọ ga-adị mma ịga denye aha gị ebe a na-akụzikwa ihe gbasara ule nọ na-aga ile tupu ọ na-emepe ụlọ akwụkwọ. Iwu onye ị ga-enye m ndụmọdụ ihe m ga-eme n'ụlọ akwụkwọ. Bụ nne m ka bụ nna m. Biko, onye gwakpote m n'ụra. Ịnyekwala m nsogbu. Shebe apụ biko. Chimamanda. Ka ihe ọjọọ nkwukwe nọ. Akwa ndụmọdụ ga-adịrị gị mma ka m na-enye gị. Shebe apụ biko. Biko, shebe apụ. Ọ bụ ihe dị m n'obi m chọrọ ịjụ gị. Ọ nọ m n'obi since gị mere dadi na-ege ege ntị oge obere gwara iwu. Nkwuru oge na-ajụ ajụjụ. Onye isi ụlọ akwụkwọ anyị si nwatakịrị ọbụla na-ajụ ajụjụ na-ama ihe nke ukwuu. Nkwana ihe iji mara ihe. Ngwanụ, m ga-akọwara gị. M ga-akọwatụrụ gị ntị. Ịma dịka nwaanyị, o nwere ike zoro ezo nọ n'ime ụmụ nwaanyị niile. Ọkwa n'ike a ka nwaanyị na-eji kpachie di ya, mee di ya ka ọ ghọta obi ya, mekwanụ mgbe ọbụla ị gwara di gị okwu o gere gị ntị. Mana ọ na-ewute m na ụfọdụ ụmụ nwaanyị amaghị ka ha nwere ike isi were ike a nweta obi di ha. Ka m kwukwa ya ebe a. Mgbe ọ ga-eru m ka ga-akọwakwuru gị. Ihe niile onwe ike ọwa nka inweta obi nna inweghị ike. Apa magawe ya kuro yamere ya kuro samate ge ya kuro yamere ya kuro Frank ge ya kuro yamere ya kuro ya onye ge buli yamere ya ana ya buli Akara madam Ebola egwu a niile na-agụ biko ka onye na-akụziri gị ya ha ihe onye matara mma m ka ukwu ege ya even ị gara village ọ ka na-agba club onye mụtara mma m ka ukwu
I have Abigail. I style our Abigail baby. My great grandmother. I have 4 kids. What? Last 4 years, come birthday 125 years. 125 years plus 4 years now. Or 138. Dim Kupereku. Nina me hot. Eh? Oh, Digi. Eh? Hi. Because I'm very digging theory. But I'm older. Na pandediam. You will to broba. La account. Tude me will to bro Lipton. First atom ya name. What is that? I need an offer. I'm going to make a come get me and chong. Hell. It's so bad. I'm a man getting straight. I like. Oh, I'm a second. Eh? It's the weather. One. Izu. Akanu kunwako ya wozu izu brele buru onwe. Hey. Na kwa onwe. Ama me wona. I let you have the dragon apostle. Well, after brief illness for one all. Kia wono ara hare agbabri. Poster ga ga there mgbabri onwo. Mazu Cheka. Mbanefo. Ekpala gwa ko dogwe wo. Nnukwu manwu ka ewo. Iwe kweme. Ama m na mgbe na-adịghị anya, anyị ga-agara ọmụgwọ. Dao, eche m iwu nwoke. Dịkwa ihe gbasara gị na ọmụgwọ. Onye ka iji nwaanyị na-ekwu. Ekwenụ m ya. Lekwa ụmụ nwaanyị asị na ha na-aga ọmụgwọ. Ha na-aga ebe ego ha na-ebu ma ha lọta ụgwọ ihe ji ọ na-akọ. Ha uru ya karịrị akarị. Uru ka ha na-aga enwe, anyị ga-esokwa na gatụ ahụ ndị kereke. Nne ji ahụ nnọọ ụmụ anyị furu ọmụgwọ. Ọ dị onye dị eche ha nwa garaja akpa ebe ahụ. Nke na ọ dịzi. Ọ dịghị ofele mmadụ si na-agara ọmụgwọ kemgbe ka mmeke nwa. Gị gaa ọmụgwọ na ke nwa gị nwaanyị ma ọ na ke nwa gị nwoke nwunye ya mụrụ nwa. Ihe ọjọọ gị ime gị na nwunye nwa gị ma nwa gị nwaanyị bụ onye ọrụ bekee ma ọ gara ọrụ. Aga enwe ịsa nwatakịrị ahụ. Anya mamịrị m na-achị agaghị esa akwa ya. Agaghị isi nri. Agaghị papa. Erigbo otu o si wee mee oge nwoke o si nwa ahụ si mgbe ya gba ya nwa ngịrịngị. Ya hụ ya mee ọ kwụchala ọmụgwọ. Ọgwụla. Ị ga-ebuli? Aga m ebuli. Ihe m na-ekwu ugbu ahụ nwa gị nwoke Izunna nwunye mụọ nwa anyị ga-aga too okporoko ṅụọ mmanya ngwọ. Ekwuchala m anyị ga-aga ọmụgwọ. Mba n'efu ga-ekwe m ntị. Ehi ọnwụ dị jikere sị aga ọmụgwọ. Kpọọ m aga m edufu gị. Ọ dị mma. Bala dị anyị ga-eme ya. Ọ dị mma. Ogene. Kemgbe batara ọrụ emekisa akpaga ka ihe mere nụ. Gịnị ka Chimamanda mere gị ji asaga ya agwụgwọ ọjọọ? Aghọtara m keme mere. Kee ka ị ga-esi wee ghọta? Mgbe unu bụ ụmụ nwanyị, unu niile wuchukwa ofu. Oge ị na-abata n'ụlọ a ka m kpọrọ gị ga-eza m dọọ gị aka na ntị na ihe gbasara Chimamanda, sị gị biko chara m Chimamanda, ga-emegbukwala ya, gị kwe m ngwa lee n'ugbo lee ihe na-eme. Enyi anyị ka m gwakwa gị agwa, ịchọ ka alụmdi na nwanyị mụ na gị nwee ọganihu, biko do
chara m Chimamanda, hapụrụ m Chimamanda. Ịnụkwala? Obi m, onye Chimamanda gwara gị, ịchọkwanụ ka m kwuo okwu, ịchọkwanụ ige m ntị ka ị gere nke o kwuru. Kee ihe ọzọ ị nwere ikwu? Kee ihe ọzọ ọ dị gị ga-ekwu nọ na-awụ ịgbatara onwe gị akaebe? Kee ihe ọzọ ọ bụ? Enyi, biko, dịka m si kwuo mbụ, hapụrụ chara m Chimamanda, hapụrụ m ya, biko, achọ m nsogbu. Ịnọkwala ya? Ọ gwụla ka ọ ra n'ọnụ. Ọ na-emekwa ịnụ ebe a gị nọ ebe ọ dịghịkwa mma o, dịghịkwa mma, enwekwa ihe m mere ya o, enwekwa ihe m mere ya o. Enyi, onye kara obi n'obodo a? Ịkara obi chiri m n'obodo m? Elego m? Elego m? Ọnwụ mgburu asị n'ala gbara abụọ. Ewere penalty nye drọba ya gbọbịa na kọna kik. Gbasara m. Ọmsị na asị n'ala agbatala drọ. Ichiri ego m. Nwa taa. Gee ntị. Taa. Bifọ gị igbo. Nye m ego m. Bifọ gị igbo m. Nye m ego m. Ihe mere na hapụgazie. Enweziri kwe ka ọzọ m ga-eweta ezigbo ugbu a. Nyezi ego ugbu a ga-egbazi gbarazi ego gị gaa. Mba ma nye gị tọrọ over 4. Agbaga omu. Nye m ego m. Anyị gị 4 over 5. Nye m ego. Ka anyị gị 5 over 6. Ị ga-anwụ nga ahụ. Ka anyị gị 2 over 10. Ị ga-anwụ. Ga-egbatazi okwe gị ugbu a gbarazi milion. Gba nkịtị. Ele ego m. Ọ na-eri ego ndị mmadụ, jidesie iko ọ na-eri ego ndị mmadụ. Ekwe n'onye. Ala anya nwụọkwa gị onye oshi iberibe. Ibuke ekete n'isi. Ya. Ewu nwụrụ anwụ. Ọ nọ n'ụlọ m ụmụ atọ. Egwuola. Bịa ka m gbara gị okwe. Bịa ka nye gị okwe. Cheka m Nye m ego m. Cheka m kwe. Nye m ego m. Nye m ego m. Nye m ego m. Ike agwala m. Nye m ego m biko. Chere. Ego m biko. Ihe ọbụla gbasara eti okwu. Agaghị m anọkata ugbu a mbebe jụwa gị ma o rikwuru ego gị o ma o righị ego gị. Ihe a ga-ajụ ego ole ka eriri. Ego ole gị na-etinye ego ya gị onye ego gị ihe adalozuru gị ihe adalozuru n'ime. Ego ole ka o riri? 5,000. Naanị 5,000 ka iji chi igbo eti okwe. 5,000 ka iji igbe. Ọ ga-emego m. Ngwa hapụ ya ma egi 5,000. Olo. Nye m ego m. Ya onye isi ndị nche. Asị gị aga m enye gị 5,000 hapụ ya. Si ndị nche na-ekwu. Akarị m okwu nkote. Ọ meji 5,000 m pụta m na-eme eke noise. Ọ ga-eme ego m. Ọ ga-enye m ego m. Ọ ga-enye gị ego ka ọ ga-enye gị ego gị. Ele ihe mkpa gị. Aga m enye gị 5,000 na. Ọwụ na ị ga-ekwere mere m ofu ihe. Just ofu ihe ka ị ga-eme m gụrụ 5,000 gụrụkwa ihe karịrị 5,000 pa gị n'aka. Mmere gị ofu ihe. Ofu ihe. Ka azin. Mme gịnị? Ofu ihe ahụ ị ga-emere m wụ. Ị hụrụ telivishọn ahụ izuru n'abalị. Achọrọ m ka i buru ebughachiri onye nwe. M gụrụ 5,000 gị. Telivishọn. Isi m telivishọn. Mba ọ wụ telivishọn. Isi m telivishọn. Ọ wụ telivishọn. Oke m tiwe. Ọ wụ telivishọn. Ị chọrọ ka m tiekwu? Jiwa igele. Nyegoro m mma. Weta mma. Nyegoro m mma ịmụ mma. Lee mma ihe mma wagana nke o ji eche ka o ji bepụ m ntị. Lee mma wagana ka ị nwere obi ọjọọ. Ị dị njikere ịma mgbe ị buru telivishọn a n'abalị webe aka n'ọnụ ekwu okwu. Onye isi ndị nche ka o mee gị target. Bịa mgbe ị zụrụ telivishọn ahụ wụọ fensị m na-eso gị n'azụ agba tọọchị ịma ịhụ tọọchị ahụ n'ime ọhịa bidoro telivishọn ahụ agala m gaa buru ya n'ụlọ m na-echezi ka ị bịa m gburie gị. Ịso ịhụrụ ya ahụ ngwa ma etizi mkpu ugbu a ngwa ka anyị gbagwa iwe biri basị nke ọla mụrụ ya ọla ọhụrụ bịa gbawa ọsọ nke ọla ọhụrụ eleghị na-akparịrị onwe gị eleghị na-akparịrị onwe gị ebe ọ bụla etiri iche eti okwu gị na-erigharị ego ndị mmadụ. Ihe a na-emezi m ihere ihe a na-emezi m ihere maka ebe ọbụla ahụkwara maka tụọ m ihe a enyi nwoke eti okwu gị na onye ị ga-akwanyere onwe gị ugwu. Ihe a karịala kwanyere onwe gị ugwu. A sị bịa onye na-eri agwa rie ka ị gbara agba ịhụkwana ya gị ikpe ori agwa ha ka wee mechie gị ọnụ mechie ọnụ. Ndị na-eme ụdịrị ụmụ ihe ndị na-eme gị ịhụ ha yirikwana ụdịrị akwa ha ga-eyi adụọ ya dị mma. Ị chọrọ ịgwa m eme ha n'aka otu a
gịnị wee ma anya ekwe ma mbe gwa de Pauline shi Denmark bata nye were kotu achi ga echego na eme onye nsọ chịrị bụ lele anya na lele agwara gị mụ na gị na-ekwu adịghị na-eme lekwa ọchịcha mụ na gị na-ekwu adịghị na kwanyere onwe gị ugwu kwanyere onwe gị ugwu ọ ebe a ka o si mapụta lekwe akwa ihe mba mejide efe evidence eti okwe ri okwe n'elu okwe mụ na ka ahụ nọ n'ụlọ ma ụmụ atọ bịara kparịa m nga ụlọ hụrụ m ya gbawa aga m eti okwe rie okwe n'isi Amanda, nwata ọjọọ ọ hụrụ gị ka m na-akpọ oku Amanda, ka ihe obi ji taa gị nwa nwatakịrị mmiri otu a ka ihe ji emebi aha mebe di m nọ ka ihe mere gị nwunye mpa gị ihe ị na-emesi gị isi ime gị esemeseme gị nwa agba ya nkịtị ị ga-ata ahụ okwe mara otu nwunye mpa gị nọ na iche ịnọrọ na mbụ chee echiche si ya mee ya zi na emega mmụọ nwoke ịha nọ n'ụlọ mpa gị onye oku nwa ị ga-eku nwa hichacha ya ime ebu napkin eposhi n'ụlọ mpa gị anwakwala anwa gị gba nkịtị ka ehe mee ime ya ihe tile gị n'ime akpa ka ị na-eme agala ihe na-ekwu ọ bụ eziokwu kacha eziokwu Mary enyi nwa ya agwụgwọ m otu ihe ọ bụ eziokwu ikwuola ya na bifọ m gwa gị na ihe ga-eme enyi gị nwaanyị agwara gị ka ahụ ezigbo mmadụ anwakwala anwa gịnị ohere na-asị ya nọ na-emere ya ahụ nwaanyị ya nwa kama ọ ga-amụ nwụta nwoke gị nọ n'ụlọ mpa gị ya lụọ di mụọ nwa m nwụtakwa mkpuke ya wụ ụlọ mpa gị ịma na ịwọpụra wụrụ osoko dị ọkpara wụrụ osoko dị ọkpara osoko ihe niile ọhịa ewu ịmaghị ebe ma onye m jisi gị mee ya ishokpuru gị ọ ihe ọ na nna gị akwụkwọ kwanyere onwe gị ugwu n'ọya kwanyere onwe gị ugwu ezila m nsogbu Amanda, ọ ya wee ihe ga-asa m ọ ya wụ ndo ka mgbaghara ga-ayọ m n'imebisi aha mebe di m na Amanda ị na-eche ndụ chọwa ndụ kebe chere na-aga na m na-agwa gị okwu ị na-achịpụ m n'iru mee na-eme gị Chukwunna gee ntị ịnwekwala nwa na ndụ gị niile again nọchiri m ụzọ ịnwekwala ya nwa ka ihe ga-eme nwa ka ị mara ụra gee m ntị steeti mmadụ niile n'ụwa niile ha nchagbu amụsụ zere m ehesiri gị ahụ m gị n'anya zere m Oziọma, ugboro ole ka m ga-agwa gị na gị kwụsị ijike onye anyị si ejike abịa ọfịs gịnị na-eme gị gị na ga-eme echi ọzọ mechie gị ọnụ akwa ngwa gị taa echikwa ihe nke ka nke ọ gịnị na-eme dị gị mana sa atụmatụ niile ndị ahụ ijikọtakwa gị klient nkwa ọzọ bịa achọọ m ọdụ atụmatụ ahụ ị na-anụkwala achọọ m ọdụ atụmatụ ahụ mgbe ọzọ yi Chị ở đây gini ăn mặt đen đưa đến office iji ka nwoke dị mma anya mana otu ahụ eji oge erela m nkịta akwụsị ụra
Amanda. Chimamanda. Chim. Gịnị ka o mere gị? Gịnị ka o mere gị? Ọ mara m ụra. Gbasịkwa m oge egbu m. Ọ mara gị ụra? Gwa gị na ọ ga-egbu gị. Hey! Gịnị ka Chimamanda mere gị ma ahụ? Aka m emetọrọ Chimamanda. Gịnị na-ege nwatakịrị mara maka ntị ihe? Ise gịnị? Chimamanda mara gị aka ntị? Ọ dị ka ọ ga-ekwe omume? Ọ dị gị ka ọ ga-ekwe omume? Na Chimamanda mara gị aka ntị? Isigbu onwe gị. Isigbu onwe gị. Eziokwu ka m na-agwa gị. Chimamanda mara m aka ntị na-akpọ nwa ya amụsị na nwa amụsị. Eziokwu ka m na-agwa gị. Nnụ gị tị n'ọnụ. Ma tị n'ọnụ gị. Chisom, ama m ewuru na ya na-abụghị nwatakịrị ugbu a. Nwekwara ihe ọ bụla ihe mere na alụmdi na nwanyị nna ahụ ubele ugboro ugboro. Ọ dịkwa m obido taa, ọ mmeche mana otu owuwe wee were dị ya mere ka m jiri bịa ebe a ka m gbọrọ ha niile zọpịasacha ha. Papa, ịgwakwa gị eziokwu, ọ ga-aka mma na m si ebe a pụọ maka ike alụmalụ dị na nwaanyị akwụgo m. Ọ ga-aka m mma na nna tupu Amanda na nna egbuo m ebe a. Sị gị para lawa para n'ihe gịnị ka m ị ga-egburu m Chimamanda si gị palie ọgịnịdị enweghị ebe ụlọ ọ na-aga. Mpa isi enweghị ebe ọwụ ụlọ ọ na-aga. Izu obi gị jụrụ batụrụ m nwere isi
Chisomaga, gbaga m ntị mgbe ị ga-aga n'usekwu a ga-esi ihe a kpọrọ nri mmadụ niile nọ n'ezinụlọ a ga-eri. Papa m ga-asị gaa sie nri mmadụ niile nọ n'ezinụlọ a ga-eri. Gaa sie nri, gaa sie. Ọ dị egwu. Chimamanda. So. Ekelere m Chinna nna anyị ha otu ha siri mee ga-eme ike kpekesi ọnụ ha gwa m eziokwu na ihe ndị a megara. Ọ masịrị m ka m mee ka ị mara ga-ekwe ntị ya wụrụgo onwe gị na ị nwere ụmụ obere ụmụaka ha atụ asị tụgide gị ọ ga-amasị gị? Onwe m chọrọ ka ị mere m ugbu a ị ga-eme ya? Ị ga-eme ya? Achọrọ m ka ị gaje lee nwunye papa gị rịọ ya mgbaghara tupu papa ga-abata. Ọ ga-akụ m ihe. Chisom adịghị onye obi akpọ ọgwụ onwe ihe nwere ọ ga-akụ gị. Mọmị, ọ bụ ihe na-ewe m iwe. Oge ọbụla Nneka na-enyegharị m na skuul anyị na-elu ụlọ Nneka na-enyegharị m. Alaghị m ya, ọ na-ewe m iwe too much. Chimamanda nwụrụ. Ofu ihe m si ka m gwa gị nwa ebe ọwụla ị nọ n'ụwa gbaa mbọ hụ na udo na-achị. Gbaa mbọ hụ na ị tinyere udo ebe ọwụla ị nwetara onwe gị na ndụ a n'ihi na echi ebuka. Onwe onye m onye gị nyere ibe ya aka echi ị makwa na ebe enyi m aka gị ga-esi abịa. Nụrụ ihe m kwuru ya wụrụ maka Nneka ọwụ na onye oge obi adị ya mma ha bịa ka onye nwe gị. Onwe ihe ọ ga-anapụ gị ọ dị mma mmadụ ịdị mma. Nụrụ ihe m kwuru. Ndị nne na nna kpachara n'anya na ụdị mkpụrụ n'ụ ga na-akụnanye n'ime ụmụaka mgbe ha dị ntakịrị maka ha were too ọ ga-emebi ihe ọ ga-afụgasị ihe ọ ga-eme ka ọkụkọ gbasa obesi. Agara aga achọrọ m ka ị mata na ihe mmadụ ji abụọ bụ ahụghị akụrụba onye ọzọ ehu nyere ya. Ọkwa gị akara aka onye chinyere. Ọ dị mmadụ ịgba mbọ chọpụta akara aka ya ma chụwa ya n'oge. Ụdị okwu ị gbara nwa m nwoke opi na m n'obi ọ chọrọ imebi ihe n'ezinụlọ a. Kamgbe m pụtara ụwa atụbeghị m ashị mbụ. The only time m tụrụ ashị wụ mgbe a jụrụ m onye wụ mma Jizọs m sọ Mary Magdalene. Ya nwere ike ikwu na awụ ihe niile ahụ kwuru ekwughị m ya ka nwere megide onye ọbụla. Ọ bụ egwuregwu. Ama m na egwuregwu a ga-emecha baga na ihe ọzọ na anyị kwulenu m eyiri m. Ịkpọrọ egwuregwu ụdị egwuregwu ga ihe nye ga-esegbu n'obodo anyị ugbu a. Egwuregwu egburu
ya mụta ndị ụrụ atọ violence malpractice inconclusive ga-efu efubata n'ezinụlọ nwa m efuka mgbe m nọ na geti enwebụ onye ma practice na inconfident a sị na ọwụ ga amamihe Chineke nyere m ji na-elekọta ejide ihe ndị a mma ihe mmọkụ ka gbasa ogbesi nga ndị m kedele ya ọ dị mma biko ofere m narị oge kwe m nkwa na ọ ga-izuchukwa agaghị anụ ya chọọ m ka ama m afọ ole lenụ m ụmụ isii nke ada nọrọ ha n'ụlọ tọrọ ha ime nwa ejima chekene ya ekwekwele ka chọọ m n'ọrụ ọmụnwana na aga asaa adịghị obi ọjọọ mmụrụ n'ebe nọ m chọrọ ka anyị hazie ihe mana ka ekwentị ihe ga-enyere anyị aka ma ọ ga-anụ ya ma ọ gaghị anụ ya wụ ihe ma ime ihe atọ m chọrọ ka ime ị ga-eje kpọta mmadụ atọ ga-abịa ile ndị ka ị kpọtara kpọta chụfụ ha onye isi mbụ ka na-akpọ free nke ọzọ fair nke ọzọ credible mmadụ atọ abịaghịla ebe a chụrụ ndị ka ọzọ achụfụ ya ị ga anụ na nwa m nụrụ ya onye na-atachi anwụ nwere conclusion mụ na getin onwe na igwe nwe ngwa eji m n'obi ọcha m n'obi m niile n'obi ihe Chineke ji m na-agwa gị agwala m onye charịrị echarị I've repent adịghị echiche ọjọọ m chere gị kama efe mụchi ihe ga-esi wee dị mma n'ebe ị nọ n'ebe nwa m nwoke nọ n'ebe ezinụlọ ya ịnụna ngwa were onye ọbụla dora mu fie kai ugebe no Chiso Papa Amanda you wanna Izu Gabane wewe yemi yegi udah nyaman dah pegang lagi niam onye abụba lawa ndị abụba niile n'iru anyị niile ha lawa ezinụlọ anyị emejiela ihe na anyị ewuchikwere